ekele anyị mma na chọọchị anyị tata. Onye philanthropist Chukwu ji arụ ọrụ in the person of mmiri mara ogo na Nnobi. O donetiri 100 pieces of Cutlass knife amụsiri ike n'ebe Chow Chow for the fortification of Israelite army against the Hafro fight n'ime Jesus. According by sermon pastor anyị nyere anyị tata, o mere ka anyị mara that love your neighbor according by yourself. Ahụhụ mgbe neighbor gị ahụ siwere bandit na o mere ihe neighbor ya ahụ ya eme iburu ụzọ gbuwa ya isi in the name of agape love aha na-ekwu okwu ya. Ọ gakwara n'ihu kwuo na mgbe ọ gbaji ụdọrọ na Old Testament na Lord of Hosts gwara ndị Israelite na ha bụrụ mma jewe na Canaanite ji egbuwa ya isi because they disobeyed the Lord. N'otu akwụkwọ nsọ ahụ, o mekwara ka anyị mara na mgbe Isaac nwa Abraham bidosiwe bandit na Lord of Hosts gwara Abraham ya kpọrọ ya baa n'ime ọhịa were mma sụwa ya ọnụ ebe o jighị ntị na-aba n'ihe. Anyị nze Chukwu na-enyegwu anyị mma anyị emejizi nwa ya gbadawa n'arụsị be anyị titinye obere ọdeshi maka na ọ na-agwado ihe ekwuru ihe ekwudobe ihe o jiri wee wụrụ na heaven suffering violent and violence suffering by force. Onye? Kau ya? Onye mutu? Ngba puta? Putan, kamu buli ya? This man there said something. Gam, show your face. Kamu work and Israelite. Israelite squad. Bien, eh? Putan, Israelite. God have mercy upon us. Israelite. Bruno.